Skola na Greg Ogamaka na-enye Chineke ekene maka ngọzi ya na amara ya n'isi Fada Ikeọcha, onye nke na-elote 41 o ji wee bụrụ ụkọchukwu. Greg na Skola Ogamaka na-enyekwa Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi ụkọchukwu Chinedu Omeakụ, onye nke na-elotekwa 13 o ji wee bụrụ ụkọchukwu. Maxwell na Ngozi Ogoke na-enye Chineke ekene maka ngọzi ya na amara ya na nchekwabi ya oge ugbu a ha na-elote 10 30 years ha ji wee bụrụ di na nwunye, wee na-ayọkwa ka Chineke duru ha na-aga. Greg na Skola Ogamaka na-enyekwa Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi Ugochukwu Egwumba, onye nke na-elote mgbe eji were mụọ ya. Ngozi Ogoke na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya n'etiti ezinụlọ ha niile. Ezinụlọ ndị be Ebunile niile na-ayọ maka mkpụrụ obi Josephine Chinwoke Ebunilo na Sista Kilian Ebunilo. Ezinụlọ ndị be Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Agatha Nọnye Ọkọlue. Ezinụlọ Ọkwọ na Odenigbo na-ayọ maka mkpụrụ obi Teresa Okike Odenigbo n'ihi Ọkwọ. Rose mmadụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Legachi Peggy mmadụ ụzọ ukwu. Anthony Anayo Nwagwụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Chika Mary Nwagwụ. Kevin Anibọgụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Emeka Anibọgụ 6 o ji wee rapụ ụwa nke a. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe jekọta ọnụ na ukwe. Eze nke eluigwe, Chukwu nna dị ike niile, onye nwe anyị Jesu Kristi, sọ otu nwa Chineke mụrụ, n'ime na ịbụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere, onye na-ekpochapụ njọ nke ụwa, nara arịrịọ anyị, onye nọ n'aka nri nna, mere anyị ebere, mere anyị ebere, n'ihi na nsọ gị dị asọ, sọsọ gị bụ gị. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ọ bụ gị hapụrụ anyị emume ncheta ahụhụ gị na ihe ọgbụgba ndụ nke a dị ịtụnanya. Biko mee ka anyị na-esebulu ihe omimi dị nsọ nke ahụ na ọbara gị n'ụzọ anyị ga-esi hụ uru nke nzọpụta gị n'ime onwe anyị, gị bụ onye ya na Nna na Mmụọ Nsọ dị ndụ na-achị ebebe ebebe.